Igbo bụ Igbo, dịka m kwuru na agba nke mbụ maka mgbarụ ihu ndị nne na nna gbarụrụ n'ihi ego ntụrụugo a na-ana ha nwatakịrị bịa na-agụchabeghị akwụkwọ, ọ ka na-agụkwọ aga mana anaghị ego ntụrụugo, nke ofu nwatakịrị tupu ya gụchaa akwụkwọ nke nọziri na praịmarị, ọ na-ana ego ntụrụugo ihe dịka 3 maọbụ 4. Tupu ọ gụchaa nke sekọndịrị, a na-ana ya 2. Ndị nne na nna si na ha achọzighị otu ahụ, tinyekwa ọnụ n'okwu a. Mana agba nke ugbu a, ihe m chọrọ ikwu maka akwụkwọ nke a na-akpọ textbook, akwụkwọ ihe omume. Mgbe mbụ ọ na-eme nwatakịrị were ndị nne na nna zụọ akwụkwọ, nwa ha were ya gụcha ya, were ya, nwanne ya nke ọ tọrọ ewere ya gụọ, onye nke ahụ werekwa gụcha, nke ọzọ tọkwara ewerekwa ya gụọ. Mana ugbu a ọ dịghị otu ahụ, karịsịa ndị nwe ụlọ akwụkwọ nke onwe ha na-abụghị nke gọọmenti, nke bụ private schools. Ha meziri ugbu a na nwatakịrị were akwụkwọ gụọ, ọ ga-ede ihe omume nyere ya, enwere ohere ebe a ga-ede ya n'ime ebe ahụ, nke na onye nkụzi makịcha ya atụfuo ya, nwanne ya nke na-atọ ya bịa, nke ọ tọrọ bịa, nne na nna zụghachikwa akwụkwọ ahụ ọzọ. Ndị nne na nna gbarụrụ ihu si mba gọọmenti ka ndị ọchịchị ka ewepụrụ ha ya, ka eleba anya n'ọnọdụ a. Kedu uche gị? Kedu ihe ichere maka ihe gbasara akwụkwọ ọgụgụ a ndị nne na nna na-azụ kwa afọ, nke bụ na ụmụ gị dị 5, ị ga-azụzụkwa akwụkwọ ahụ 5 tupu ha niile agacha akwụkwọ ahụ, mana mgbe mbụ ọ bụghị otu ahụ ka ọ dị. Ọ ka mma na ikwukwere ka ndị gọọmenti, ndị ọchịchị nwee ike na-etinyekwa ọnụ hụ na mgbarụ ihu ndị nne na nna. Deere m ya n'ebe nyere ohere ya ide ihe. Kedu ihe bụ uche gị n'ọnọdụ akwụkwọ ọgụgụ ndị nne na nna na-agụ? Tinyere m aka n'akara ịhụnanya, tụsara m ozi ya. Ndewo.